Igbo nna m ekelekwa m unu o. Udo dịrị unu ebe ole nọ na-anụ olu m, ebe ole nọ na-esonyere m. Chukwu gọzie gị. Ebe anyị nọ ugbu a bụ na Ladies Queen Igbo Class TV. Ọ ka bụkwa nwanne gị nwaanyị Chinọnyere m. Abịara m ka nkụziere ihe a na-akpọ agwa dị iche iche n'Igbo. Agwa dị iche iche n'Igbo. Ụfọdụ amaghị ihe a na-akpọ agwa. Ihe a na-akpọ agwa bụ colors. Different colors in Igbo. Ihe ọtụtụ n'ime anyị ihe anyị ma bụ nke bekee. Mara anyị amaghị nke Igbo ya. Ka nkụziere anyị. Sonyere m. Gray, ntụ. Black, oji. Purple, edo. Purplish, ayasị edo edo. Pink, ire. Blue, anụnụ maọbụ amanoji. Bluish, ayakpọ ya anụnụ anụnụ. White, ọcha. Brown, aja maọbụ nchara. Gold, ọla. Silver, ọlaedo. Red, mmee maọbụ ọbara maọbụ uhie. Reddish, anyị akpọ ya mmemme maọbụ ọbara ọbara maọbụ uhie uhie. Orange, oroma. Orangish, anyị asị oroma oroma. Green, ndụ. Greenish, anyị asị ndụ ndụ. Eji m aka ịmụtala ihe a na-akpọ aha agwa dị iche iche. Mana m sịrị gị na agwa nke m na-ekwukwu ya bụkwa omume mmadụ o. Nke m na-ekwu bụ ihe a colors in English. Agwa dị iche iche n'Igbo. Lee ebe a. Ọ bụrụ na o nwere ihe ị mụtara n'ụbọchị taa, tinyere m aka n'akara ịhụnanya. Tụsara m ozi a ka ọ na-aga aga maka Igbo anyị aga ala. Agwara m anyị na Igbo anyị niile zuru ezu. Igbo zuru ezu. Nweghị ihe nọ na bekee na-anọgide Igbo. Ndewonu.